Stand up for God, please. Can you stand up? Stand up for Jesus. Jesus, you will stand up for Jesus. Stand up for Jesus. Jesus is eternity. Oh, Jesus. Amen. We cannot pray Jesus. Amen. Gọzie ha n'ụzọ niile ha na-aga. N'ebe niile ha chọrọ ga-eru ha aka. N'ime ga-awụ nke ha. A ga-ebi n'udo. A ga-amụta ntali n'okwu nwoke nze nwaanyị. Ụmụaka ga-ele ha. Na-ele ụmụaka. Ndị niile bịara nga ga-eji ụkwụ ha laa n'udo na ọṅụ. Ndị jiri moto bịa ga-eji moto laa. Ndị jiri igwe bịa ga-eji laa. Otu ahụ ọbụ m jiri ụkwụ ala bịakwa na ga-eji ụkwụ ala laa laa Jizọs. Ana m asị ndị nne m ebe a. Can you make the vote of thanks? Thank you. And my wife, Great Ruth Ogubike, we are thank you all of you here for coming to be witness in our wedding and our traditional wedding. I thank all of you. And I pray as you go, may God grant all of you mercy, journey mercy, and for you to go home happily and see your family in peace. In Jesus' name I pray. Yes. Oh, my junior brother, onye ntọrọ mmadụ wee tọ. Taa bụ ụbọchị ya. Anụgo m nwaanyị amụta nwa. Taa bụ ọbanyego n'omenala ya bụ alụmdi na nwunye bụ omenala. Ọ my junior brother. Ọ ga-asa anyị maka obi dị gị n'ụbọchị taata. Obi m dị adị m very very happy. Obi dị m aṅụrị nke nnukwu maka na family anyị ezugo ezu n'ibe eji mmadụ eme and ọ yazi ebi eli aka ebe ọ na o chere na is a married man. Adị m very very happy. Bọsị ọ na m fụrụ ya na nwaanyị enwere ka mbesi na ha na-abụ anya and enwere ajụjụ mma ajụ ya. O gosi na ọ magolo ihe na ọ dịgo responsible in life. O gosi that ọ bụgolu nwoke n'ezinụlọ be nna m. Adị m happy over him for him. Anyị ga-achọ ka ị gọọlị ọfọ dịka ọ na-eguzobe ezinụlọ nke ya n'ụbọchị taata. Isi? Dịka ọ na-eguzobe ezinụlọ nke ya n'ụbọchị taata ka ị gọọlị ọfọ. Ekpele nna ekpeli ya ọfọ nna agọlị ya bụ nna anyị nwụrụ anwụ ga-akwụdoli ya. Chineke bi n'eluigwe ga-akwụdoli ya. Ee, anyị be nna m bụ ọkọ ọhịa ga-akwụdoli ya rinne. Ife chekwabala anyị wee ruo now ga-echekwaba ya wee ruo mgbe wee bie. Ọ ga mgbe ọ ga-achọkwado ịmụ nwa, ọ ga-amụta nwoke, ọ ga-amụta nwaanyị. Ka o si wee sọba, fasị ịmụta ịbụ, ọ ga-amụta ịbụ, ọ ịmụta 3, 4, 5, onye ọbụla ọ sọrọ fa ga-amụta. Fa ga-azụcha ụmụ ụmụ zụọba. Ekpele nna ekpe na ọfọ nna agọ n'isi fa bụ na fa ga-amụ ụmụ, fa ga-afụ ụmụ ụmụ fa nke ịta anya. Fa ga-azụ ụmụ ụmụ zụọba. Fa ga-ebi ndụ ogologo ife ọbụla fa chọrọ n'ụwa Chineke ga-emele ya. Ọ ya ekpele ma ndị Chineke ga-emele m ya ama na o megolo m ya n'afọ Jizọs. Amen. Dike na-agbalị izu nwaanyị. Ọnne. Daalụ rinne. Mr. Uche Uchenna Anyanwụ. Ihe jikwara mara m America. America. Yes, the executive director of Americana Restaurant and Bar, Malaysia. Ọ ga-asa anyị maka obi dị gị n'ụbọchị taata. Well, I'm so happy na I'm present in this place. Maka na Peter was a very good friend. So I'm happy with ebe a. He came from men of calibers. So I'm so happy he witnessed his marriage and traditional wedding. Ọ ga-asa anyị ka ịkpalụ uche ekpele n'ụbọchị taata dịka ọ banyere n'ụzọ ezinụlọ. Ana m na-ayọ Chineke jike niile. Onye nyere anyị iwu ka anyị nọ mụba n'ụwa ka ọ gọzie marriage nke ya, ka o nye ha ụmụ nyekwanụ ha akụ na ụba, ka ihe niile ibe ji ede mma ka ọ ya na-ịgbakwa ha in Jesus name. Amen. I would like to know you, sir. My name is Reginald Nawoka. You're welcome, sir. Sir, we know why you're here today. I'm here because the person is doing is my uncle. The daughter is my uncle, right? That's why I'm here to represent. You know what I'm saying? How you feeling today? It's amazing. What are your prayers for her? You say what? What are your prayers? And she's entering her own My prayers that God should protect them and give him more glory in Jesus' name. Amen. Yeah.